Ones in deep making I follow video na fairly 2 days ago, 3 days ago. That video has been flying all over social media. And picture of Obi Cubana na Emelia Zona Eastern Guinea Wanaka Emelia. Mana out of yini nende mmadụ this guy video ya but somebody that he talked to Obi Cubana as a brother. Because now I need na more intention Obi Cubana. I need na more intention, yeah. Because when you begin to look back to the things, man, and to some of the meetings being held by top Igbo people, both in Lagos and Abuja, Obi Cubana, Imoni, Jowizazaha, there was a meeting that was held late last year. That meeting lasted for more than 3 days. With Tinubu. Those meetings were held. That was Obi Cubana jiwe potambosa we kuoku mgba sina unu amara ihe na-aga behind the scene onye ọbụla na-ekwu okwu si na anara atụle ndị Igbo ọnụ mgba ha ebu so sentence Maazị Nnamdi Kanu. He said something. There was a meeting being held. So this thing kita menena is one of those outcome of that meeting. Let me tell you people, I'm everybody in a way. Well, likewise this video. Everybody in a way make Obi Cubana me. Yes, everybody in a way out of brotherly love. Mana, there are things oyabo actually me imuchi anyagi. I am one of those people na see Obi Cubana pota for politics. And I will still say it again. Any day Obi Cubana decide to run for Anambra State governorship election, meji platform ma ni promote ya. Afubero me before. Amoro ma onyobo. Mana the truth is, any day he decides to run for Anambra State governorship, because I know deep down in me, I'm Obi Cubana yachi Anambra State. Go and make it somewhere. Mana there is a way to approach these things. And a experience. Or put a good moment here can put for politics as small na put because now you cannot tackle the powers that are being in this country, the kind of power that are being in this country without even going close to them. Obi Cubana jege quite or everybody in your advice commanded by Lelia Mankena. No, you cannot insult somebody like Obi Cubana. I am not an advocate for Ibalem mother. I'm not advocating for it. Each of one mother kuna you express your grievances. We will quick choice we will call him. You have been a shout to thinking on he will see it as an avenue naturally balia or naturally mere attack. He will go to defense. Maybe you may be making sense in that shouting, but he's not seeing sense in what you are saying because at that point you are talking nonsense. Yotago. So see Obi Cubana in my own opinion, no happen here. Everybody in your quarter of experience and can say happen Obi Cubana. Ko me head ya no be. Obulo no yan waka yeji we poputa bakwa ndi Igbo to the top again that matters. Let somebody pay the price for sacrifice. Let somebody pay the price for sacrifice. Then we sacrifice aneme. When last Candibo will control the General of Custom? When last Candibo will Commissioner of Police? When last Candibo will Senate President, House of Representative? When last Candibo who do so place like Minister of FCT? All those important places, Kedemdi on there, Army Chief of Army Staff. I am not using us now marginalize while we are not coming out. We know that everyone is clamor for Biafra, but let me tell you the simple truth, and this is the bitter truth. Biafra better at ABH. There are thousands so we go, and there are thousands so we not go. Take it or leave it. That is just the scenario of life. Everybody cannot be dragged in the same boat as Jonah or the same boat of Noah. Everybody will not be dragged into it. So do. Say happy Obi Cubana and also listen to what our brother say regarding that thing. Kodikwan. Obi Cubana. Onwere kefu anyị na-anọ. Onye nwa Obi Cubana nya send ya video no before the too late. Onwere kefu anyị na-anọ. Onwere poster na Vegariva. Ya say no city boy, no giji wulu coordinator Southeast. E ka akwu okwu na poster na Vegari. Kan si fia now, ọ dị ka ebe igolo ka ịma godo reaction ka iwe mami ya mawata. Ka anyị dokwa ga aka na ntị. Na-ekwu ụtụtụ ya. Sekwa aka ebe Tinubu nọ. Tinubu na-emebikwe karịa mmadụ. Ọ na-emebikwe destiny mmadụ. Ibi nwere nwa aha, ọwụghị ego, ibe ji mara ga awụghị ego na aha gị. Ava ka ha na-achụ. Ha fọtọ ọnya ha atọ ịga gị n'akụkụ.
celebrity niile Tinubu kpadoro aka ogbugokwe ababa ogbugwo ababa Toyin Abraham nzanya na Tinubu kọcha lukwe taa Toyin Abraham everyday ọ na-ekpe n'asa na-akọwa ọfụtabeghị ya ka ọwụzi comedian nke ọzọ everyday ọ na-ekpe n'asa maka gịnị otu Tinubu nwere ajọ aba o nwere ọwa ọsọ na Nigeria n'ụwa niile o wee bụrụ gị ka chọọ ndụ ka ị bịa South East ka ị bịa fọtọ onwe gị otu mkpụrụ aba na ị nwere ka ị chọrọ mfọtọ maka gịnị ego Obi Cubana kedu ihe ị na-achọ ego ole ka ị na-achọ inwebeghị ndị be anyị si n'ezi afa ka ego mma mana ihe ha ghọta ya ịwa ọba mbọsị speed bịa Nigeria everybody na-ekwogharị na ka ọhụ ya maka gịnị ego akpịrị ego onwezi fọmfọju akpa ejugwu everybody isi onye ọbụla na-ezuzuzu ezuzu poverty dị na Nigeria o mejie ego dịka ego awụ Chukwu mana no matter the poverty dị na Nigeria ego awụghị ibe niile ego abịa wụghọ Chukwu ọkwa Atọ Eze nwere ego ị ka na imagine Atọ Eze wite ego niile ọ dịghị influential na South East Atọ Eze kwesịrị ndị influential ihe o nwere wu respect ndị nwere ego maka ego but ọ dịghị influential na street gị nwa ịka Atọ Eze nwee influence ọwụọ maka ego n'ahaba mana o nwere ibe na-edeceive gị ahụ ama m ibe na-edeceive gị ji feel ihe na ihe emechanwu ibe dị n'ibe Hope Uzodimma emenwu ihe pa try go na South East oferuo devil ma ya wit ego na omengwo onye oferuo Soludo try go oferuo pancha ma oji ụzọ karu ya try go oferuo ha fukwa ego jide political power oferuo ọwụrụ gị nwa sọsọ iri ijikwe wa aba o menwekwa na okeke na-eke ndị mmadụ ụmụ keke na-eke ndị mmadụ na-edeceive gị ma ọ ego na ị na-evu na bọndụl bọsị emere ihe unu evuru ego na bọndụl na-aga na-eme odogwu o nwekwara ike wuri ya na-edeceive gị ndị be anyị si na arụsị zuzuo egosi osisi eji wee pịa osisi eji wee tụ ya egosi enye Obi Cubana baa n'ụlọ zoo aha gị afọta ọrụ gị ya ụwata ụwa gị ya na-ekpe n'asa ịwọba ka isi gaa ndị mmadụ like ya gị ịbatagode n'igwe ya alaiki aha gị mee nke na arụba coordinator zonal coordinator city na arụba fụta ọkwa na mgbakasị ahụ ka ụwa gị mgbakasị ahụ our brother Ifeanyi Uba nwugonu which is Ifeanyi Uba is a very big asset to South East ọ na-eme nwanne Ifeanyi Uba nwere obi oriri but o nwere ofu ihe onwe ha onweghị eji aba ka Cosmos Maduka ịkwụ Cosmos Maduka ego ọ kpara obi eruo onye ana ọnwụọ mmiri ọtọgbọ iko na-eme business genuinely ndị mmadụ like ya maka o nwere ezigbo aba onye nọ na-ekwu money n'obi ndị a na-eti money na wọta o wee wụrụ gị ba ka a na-arafụta nsogbu ada na arafụta ka inene bakwa n'ụlọ jezo ha jee chọrọ ndị dịka ba wee mee dis business ba na-achọ mme ha chọrọ ndị oshi dịka ibe mana ha chọgwo ndị oshi dịka ibe onwe nke wọkụ ha bịa mitie gị ha firi na youth ya like gị mebi enyegwo gị ego si ga-eme gị kere ego ihe ekwe ekekarị ego karịa nke ndị mmadụ kere n'ikpeazụ ihe ekeke ego karịa gọvanọs Obi Cubana ọ na-enu gị enu na nata ọkwa ịfụ public interest onwe ihe karịrị ya arụsị ọkịja ka a na-eme na ọ na-eme mmadụ nke nwa mana eji maka ihe Chris Ngige masịkwa maka good governance wee menyụ arụsị ọkịja ọgwasị na arụsị ọkịja anaghị eji eje but for public good azọdụrụ arụsị ọkịja ụkwụ n'isi ọbịa nwe ihe men Chris Ngige ọ na-agarịrị onwe maka public interest ọwagwuruzie gị nwa ị na-awa arụsị ewurugodo arụsị azọ ọgwụkwụ ka arụsị ọkịja zọpịa anya ọbịa nwe ihe ọ ya-eme ndị mmadụ na-ata ahụhụ ọwụwa 20,000 na give away nwa ka eji chechi obodo inyekwe m ị na-emekwe give away inyekwe m eme ewere mana ka m gwa gị ahụhụ dị Naijiria karị give away ọ karị keke na pep inye mmadụ keke na pep inyekwa ọ dị mma because ọwọ gị ya onye izi nyebe na South East ịbịa ya onye ikpeazụ but ahụhụ anyị na-akarịrị give away ọ karị give away ịwọba ka ị na-awụ na-eje ekwu Obi Cubana ọ na-emeghe ụzọ ngwa nene aha gị ebe ada nyụọ ewerizie wayo wee mara aha gị ijeji eme biznes ọkwa ego ibe Tinubu nwere ba 4 years let's say na ori gị onwe ba extra 4 years ka ahụ agụ mana ọ na-esi ahụ onye de win ọ ya fi ahụ ligi dị second term mana o yebe afọtọ aha gị ọkwa ego fọfọju akpa pericomas anya sọkọbọnio ebe ọ bụ na ọ fụrụ kọbọ ọgbala ọsọ na-eje na-asị na ya ga-eri o ma nke onwe ha ị mana ya ihe ya awa ajọ ihe ọwụ ebe niile hụrụ ego iti isi ọwụ ebe niile ị naghị aya ọya inweghị isi mgbaka ị na-achụta ego ị na-agba mbọ mmadụ na a na-ahụ musu gị chụọ ego ọfụma mana isisikwa na Tinubu city boy ka ị ga-eji bịa South East bịa anya ka South East
South East pull ruo lọvụ n'okpuru ụkwụ gị. Onwekwa obodo ọzọ lọvụrụ gị mechekwa na ndị other region na ha lọvụ ka gị. Lọvụ niile igwụkwa adịghị n'isi ọkwa South East na-enye gị. Anyị kpọọ ha nara gị film. Ọwụ the end of Obi Cubana. Ihe kwa yọ nni. Mana that love, that brand Obi Cubana iji eje n'ihu gị. Korokoro otipia inenejie nnu. Ngwa ka anyị na-ene gị. Try ya na ka anyị hụ. Mana as my brother, ihe ma like ha tụrụ ugbu ọmara ka o si eri gị election ọma ihe ọ na-eme ya mebe see aka there. See aka. Go and ask Cosmos Maduka. Ya nye gị advice. See aka. Ha je chọọ ndị wayo ibe ha. Ọkwa na isi na wayo ka gị mma baa na ka anyị nene.